Igbo mụrụ m, ana m ekene unu. Ana m asị ka ụbọchị taa mara anyị mma. Biko achọrọ m ka anyị na-amanye okwu ọnụ wee na-ama ka anyị esi wee na-azọnye na ọ na-abụ ụzọ gbaa anyị nọ ajụọ okenye ese ebe anyị esi. E nwere ndị mụ na ha na-amanyesi okwu ọnụ, ụfọdụ ndị okenye, ndị ụkọchukwu, ndị welitere isi, ndị dọkịta oyibo, ma ndị nke nọ na Amerịka. Ọtụtụ ndị na-akpọ m, anyị na-atụ alo. Ọtụtụ platforms ebe a na-eme nzukọ, ebe e nwere high profile personnel, anyị na-atụ alo ka o ya esi wee dịrị be anyị na mma. Ife mbịa ka m kwuo taa bụ ihe gbasalụ ndị ntorobịa anyị. Ndị ntorobịa bụ ọkpụkpụ azụ ezinụlọ ọbụla, backbone of society, backbone of the family, backbone of the church. Ndị ntorobịa ma tradition, ndị ntorobịa. Mana ebe ọ bụ na ife na-eme anyị bịa si n'aka ndị ntorobịa, kedu na ife anyị eme ya? Ọkwa ịfọdụ afụfụ a ndị Igbo na-ata, ndị ntorobịa anyị na-ata na mba ụwa gbaa gburugburu, ọkwa na ha nwa chọrọ ị na-ata ya, ma ndị nke na-ata ya na Naịjirịa. Chineke kechara ụwa debe ụwa na-ekwubara n'aka gị ọtọ, ọganiru gị bụ iwu ka ọ bụ. Enyechago m anya wee na-asị, kedu dị ife mmadụ na-achọ na mpempe oge anyị nwere ịnọ? O nwere ife anyị ji bịa, o nwere ife anyị ji ana. Ife anyị na-achọ bụ ife ya eme ka anyị nwedebe aṅụrị na mpempe oge. Nye ka ndị mmadụ na-agbagharị na-achọ ego at all cost, inwetazie ya ịma nwezi aṅụrị. Kedizi isi ya? Ọ na-abụ ndị be anyị na-akpọ m na-agwa m ka ife si wee sieru ha ike, ife ha na-agabiga. Kedu ụdị obi inwe ndị gị na ha mekọrọ ife eme? Ka m gwa gị eziokwu, ịbụrụ ha n'ezigbo mmadụ, ife ama nribido gị. Ịbụrụ onye na-achọ ọdịmma mmadụ, onye fụrụ mmadụ ibe ya n'anya, ife ama nribido gị. Ebe a ka ị ya ama na Chineke nọ. Mana ọtụtụ mmadụ na-ata afụ taa maka otu ha si eme omume. Ama m ọtụtụ ndị na-atụ ngwaahịa n'obodo oyibo, nwere ụlọ ngwaahịa warehouse n'ụdị n'ụdị. Mana ngwere ọ na mere mmakpu, agwaghị mmadụ n'obi igoro ahịa eburu ego ya ọna. Nya ka ha nweziri ngwaahịa dịrị na-eme expire, na-emebi maka ajọ obi. Ụfọdụ gafee n'ogwe ha gbajie ogwe, ebe ị ga-ege rie, imechieru ndị aka ha dị ọcha na-abịa n'azụ ụzọ. Enwe ndị ada enyezi aka taa maka ife mmadụ mere ha. Ama m ọtụtụ ndị ụmụnna anyị riri ego ha, ego ngwaahịa ebiri ga-ebu, irie ya kwere ike, kama ijesi ebe a jegwoba ọgwụ ihe eji mesasị onye iji ụgwọ anya. Esi m na ọ ya bụrụ gị ngọzi. Ị na-eme ya na iyi epu ome, dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu dibịa. Uche gị dị ya. Ma ọ bụrụgodo m nwa n'ebe a, kedu ife a nitere n'ụwa a mmadụ onye eri ibe ya n'ọnụ? Ụtọ ụwa bụ mmadụ, ọ mmadụ ka eji aka. Irite ha uru ebe mmadụ nọ, ebe anụ ọhịa nọ ka ị erite uru. Amana m mmadụ onye mụ na ha amarọ, sọsọ n'ihe ribido m mkpọ ofu oyi nwoke na China, mụ na ya na-aba amachara n'ọnụ ọ na-eso m na soshal midia. Nwanne m nekwa ife dị otu a dị m mkpa, o wee kwụrụ ọtọ goro m ihe na-achụ 2 million naira. Onye mụ na ya amarọ wee ruo taa zinatara m ya. Nkwuchi ya ogwe mgbe mụ na ya na-abọkwuru, ọ na-anụ ife a m na-ekwu. Akpọzugbo m mmadụ one ma one nnara ego ma oribido m, o ruo na mmadụ 5 ma 6. Nke nna gwa unu ka na-eme ọfụ a, ndị half a million, ndị 1 million. Nkwuchigasịa ha mgbe ijikwa na akpọ onye ọbụ o mekwara gị, ebite akwụkwọ na-eme ka ebite ọzọ. Onye nke mụ na ya na-akpa ọsị ma onwe ife dị m mkpa, nsị ya mba na onwe na mma agwa ya. Onwe ndị ọ na-agụ agụ inyere mmadụ aka, nke gị wee gafee n'ụzọ imechi ụzọ, imechibido onwe gị ụzọ ị na-ebe. Ịbịa na ministrị chi n'aka elu, ije na crusade chi n'aka elu, igoro mmiri agọziri agọzi, igoro mmanụ agọziri agọzi. Who are you fooling? With ajọ obi, how can you succeed? Ọsọ ka esi metụ gị aka gbajisi oche niile nọ n'ụlọ ụka, di ya onwere ebe tipa bụ aja ji azụ eje. Si na ọmụnwa gwa gị, you are going nowhere. Ịma jide mmadụ na ana na-arị elu, ịma azụkwasa mmadụ ụkwụ na-arị elu. Ama mmadụ onye kpọgo m gwa m na ha na-ebunata moto, ha na-ebunata ọtụtụ ihe dị iche iche, different countries na Europe ma America. Nọọ na ha chọrọ ndị ha ya atụkwasị obi, gụsịara ụmụ mmadụ onye ji ha ụgwọ, ndị 16 million, ndị 4 point, ndị 10 point, ọkwa kwere ike. Esi m na ụdị wickedness a na-eji ewe gaa n'iru.
Ife ndị a ka m chọọ ka anyị putuo a stop to. Ife ndị a ka m chọọ ka anyị kwụsị. Ajọ obi kwesịrị ịkwụsị. Ife ọbụla ọsọ si na-ekwu ị na-ezi ozi ọma kwuo maka ajọ obi. Anyị arụ n'ụlọ ụka ka ọ dị na mma, ọzi mmadụ ka anyị kwesịrị na-arụ. Maka ọ bụrụ ụlọ ụka ka anyị ga-enye akaụntụ ọ mkpụrụ obi. N'obodo amaka ọ n'obi mmadụ, n'obodo ajọka ọ n'obi mmadụ, n'ala Igbo dị otu ọ dị ọ n'obi mmadụ. Ebe onye si na-akpata ego anaghị ya gọzie ya, gwa ya na ebe o si weta ego a na nke ka nke a ya abịa. Ọ bụrụ mmadụ ka o gburu wee weta ya, nke ka nke a ya abịa. Ọ ka esi eme? Ndị okenye na-anara ego ha da ajụ ese, ndị igwe na-anara ego ha da ajụ ese, ndị oziọma na-anara ego ha da ajụ ese. Ụmụazị wee pụọ n'ịchụ ego, ọ na-enu ya ka anọ taa. Ndị furu efu aka na-ajụkwa ese ha. Achịrị pantị kpaa ego taa, ewere bra wee kpaa echi, were daipa wee kpaa nwanne echi, were paadị mensis wee kpaa nke na-eso ya. Ewee nyezie onye iro ohere, ewee jide ụwa wee fọtọọ ọkacha n'Igbo be anyị. Eme nsọ ana, maka enwere nsọ ana. Enwere nsọ ana. Abomination. O nwere nke ha kọrọ mme na Pakistan, mụ na ha kpakwa. Ezitesiarụ m ihe onyonyo. Ndị na-eji mmadụ were agbara ngwa ahịa. Kolatara, onwe oge anyị fọpụrụ n'efe amụọ m na ọ ka na-eme. Nke nna agwa unu ka dị taa. Ma ndị ji nna na nwa were nna si na a na-akpọpụ ya obodo oyibo kpọje ya ebe ọzọ were anara ego. Ọ nọ n'ime ọhịa ọnwa 6. N'ọkwa onye ọzọ bịa gbapụta ya. Ekpọrọkwa nwa ya wee jekwa n'obodo ọzọkwa jee narakwa ngwa ahịa $100,000, $150,000. A na-atọchọ ebe ekere mmadụ eriri aka na ụkwụ a na-ere ule. Mmadụ anyị obi were ego a jee na-eme investment. Rapụ mmadụ ibe ya ịfụta onwe gị na-ebo hardman. A na-etu gị afa na-ebo mafia. Chukwu a na-enene gị ọ ma ebe bọtịn ndụ gị dị. Ị na-akpụ ụra n'abalị obi aka gị na ihe eteta n'ụtụtụ. I were ego a na-azụ ụmụ, i were ego a na-eri nri. Were ndụ mmadụ rapụ n'ime ọfịa for 6 months a na-atọchụ ya, ọ na-aṅụ mamịrị na-eri nsị. Ndị Pakistan. Ife nna agwụ na ejija m ihe onyonyo. Ọ ihe ndị a ka m ji ekwu okwu maka inwetasị akara ekwentị ndị ndu ndị Igbo na mba ụwa gbaa gburugburu. Onwe ndị ahụ enyenwuru aka, onye baa n'ọnya abago n'ọnya, amarụ ka esi enyere ha aka. Enwere ụkọchukwu mụ na ya na-abọ kpaa ka m metụ ya aka n'ofu maka kidney hospital. Maka efe anyị na-atụ ego onye rịaba kidney a na-atụ ego thousands of kidney. Ụfọdụ ndị be anyị iche na agha na-anụbụ sọsọ agha egbe na mma. Ọ bụrụ ya. Ndị anyị na ha na-eme ka ife nwere ọtụtụ ngwa agha ha ji anụso anyị agha. Anyị agbakọ na kedu ife kpatara ọrịa kidney ji wee karị n'akụkụ be anyị. Maka ọbịa dịka ya sị na ọ na Igbo ka ọ kacha. Anyị nwa ka postu ya na-ayọgharị ego 30 million, 20 million, 40 million. Anyị ajụọ na-ebe ka o si. Ọ ihe agbanyere na yabasị, ka agbanyere ya na rice, ka agbanyere ya na suya. Maka o nwere ife ndị ọbụ anyị na ha ama mmefọ ka afọ na-ekpochapụrụ anyị n'ụwa ha nọ na ya. Onye ya bụghị na ya na-abụ megharịa ogbochi ụzọ ebe ndị si abata. Kedu ife ọma mmefọ gị? Ọ bụrụ ife a ka e mere mgbe a nụrụ agha. Kwashi ọkọ ji wee bịa. Gị na ya megharịa ife ọzọ ya agbata ya n'uche bụ nri ọ na-enye gị. Ife ọ ya eme nri ahụ. Anyị agbakọ na ife gbasara kidney ebe o si. A na-atụsa ego na-atụsa ego, ọ bụrụ ya ga-enyere anyị aka. Maka 20 million, 30 million, 40 million ọ na-afịọ. Enwe mmadụ thousands. Ọ bụrụ ya ga-enyere anyị aka. Ụkọchukwu a wee kwuo okwu wee sị na ọ ka mma na arụrụ kidney hospital. O wepụta onwe ya na o nwere ife ọ ya etinye na ya na ndị dọkịta ndị ọcha wee kpaa. Ha wee sị na ya ebu ụzọ megoro test. Ọ bụrụ na ọmụns ka ọ ya anọ ka anyị mụta ka esi enwe ndidi, ka a chọọ the root cause, eme test, eweta sample, kedu ife bụ ife a ka a marụ. Ya bụ ụlọ mkpochapụ ka a na-achọ ikpochapụ anyị. Anyị nọrọ ebe a na-azọ ife nwere isi n'ọdụ. Emechazie test amara ebe o si, anyị mara ka anyị si azụ onwe anyị. O kwere nkwa kwuo na ọ ya dị mma, maka ọ bụrụ na anyị Igbo anyị bido nyebere onwe anyị aka. Union na nkwuru okwu ya bụ ha ya ada afụ maka ife gbasara mmepe obodo, ife ọbụla anyị alụ alụ. Mụ na ya na-abụ wee tụba alụ na onye Igbo ọbụla tụọwa 1,000 naira. Ụmụnne m, mana mba ofesi ma n'ụlọ ebe a ka m gwu na eziokwu, sọọsọ ọnwa 6 kidney hospital adịgo n'ala Igbo. Sọọsọ ọnwa 6. O kwuru ndị kwesịrị ịnọcha na ya board of trustees.
ewepụta kọmitii ndị ụkọchukwu, ekwesịrị inwe prọfesọs, ekwesịrị inwe influencers, social media influencers, ekwesịrị inwe some politicians. Ife niile anyị na-ekwu bụ ndị isi kpakọrọ ọnụ, ọ bụrụkwa ndị soboro the architect of our problems. Enwesịa na ndị mụ na ya na-abụ metụrụ aka n'obere oge mbido nya bụ tọọ na m sị ka m kwupụta ya ka anyị wee tụbagodo alụ na different platforms WhatsApp group anyị ji akpa nkata. 1,000 naira onye Igbo ọbụla, onye chọzi ime free will donation, ọ union na ya adafụ maka ya. Ọ bụrụ na fada anụghị ife m kwuru, nyanwa ama abịa tụtaba alụ nke a, nwa onye nke kwere m nkwa na o ya ewepụtakwa ana n'Ọka, onye ọzọ kwe nkwa na o ya ewepụta ana na Anambra steeti ebe anyị arụ football academy akọneti to one of the top club na England. Ife dị na-abụ ife anyị kwesịrị ị na-akpara onwe anyị. Onye ajụrụ ajụ ada ajụ onwe ya. Onye ka m ji wee chọọ maka enweta nọmba ndị ndu ndị Igbo na mba ụwa gbaa gburugburu, o nyere anyị aka enwe ike na coordinate. Ọ bụrụzi kwa ụbọchị anyị na-eti mkpu, kwa ụbọchị anyị na-ebe akwa, egbu anyị egbuo, ka a na-akpagbu anyị na-egbu anyị, kedu ife anyị na-eme? Anyị kwesịrị ịbịakọnata ọnụ, anyị nyụkọ mamịrị ọnụ, ọgbọ ụfụfụ, anyị gbaa izu, anyị kpacha nkata, ọ bụrụ ngịga. Ọ ife anyị kwesịrị ime. Ọ na-enu ya ka anọ. Anyị kwucha maka ndị dọkịta ya ada arụ ọrụ ebe ahụ. Ebute mmadụ, enwere ndị dọkịta ndị be anyị na-eme ọfụma n'obodo oyibo, ha ya esi nwa esi na-abata ganye na-enwe ndị ya ada nọ na ya na-arụ ọrụ. Nke a bụrụ ife ka a zụtagodo ana wee zọba ute. Anyị metụkwa aka union a ị na-afụ maka insurance. Ọ na-agbafịa ndị be anyị gba ọkụ, ebihapụ onye ọbụla. O nwee ka anyị si na-atụnye, ọ bụrụgodo nọ n'ahụ 100 naira, ịchọ ịkwụ nke gị n'ahụ, ịkwụcha n'ahụ. Ọ bụrụ na anyị so na-atụ ego a, onye shọpụ ya gbara ọkụ ma onye awakpuru ma onye megidere, afụdana na ọ na-atụ ụtụ ya, esi ebe a nyere ya aka. Otu aka ọ dị n'obodo mere mmepe, a na-enye value to lives. Nke a bụ onye agbara shọpụ ya ọkụ, o nwerozi ife ọ na-eme, ọ banye na criminality. Ama m ofu nwaanyị be anyị kpọọ m wee na-agwa m since 4 days ya na ụmụazị eribeghọ nri. Nke a na-eme tata na Lagos. Izu ụka na-aba fụbọrọ di ya, na di ya bụ onye ọrụ aka na onweghị ego ọ lụta, ọjụ na ọma abata ya na ụmụazị nọrọ ụmụazị ịtọ. Ya bụ nwaanyị nwere ọlụsị, o wee na-ebe akwa na-ekpesara m. Mmee ife m nwere ike imenụ ya ezuru ya na ụmụazị mbọsị one ma one, jụbazie gịnị ka ị na-alụ. O wee sị n'ahịa ka ọ na-ere ụmụ ife biskit na ọsụkwa ya na tebụl, ego ya erughọ 50,000, 50,000. Ọnya ka ndị task force bịara, ndị nwere ụkwụ wee buru ngwa ahịa gba ọsọ, nye nwa na onwe ya ụkwụ adịrị ya, e wee buru ngwa ahịa wee naba. O jebe ala Hausa na Ikeja, ife niile o jere o nwere onye gere ya ntị, ọ nọ izie nkịtị kwụrụ agụụ. Mana ụmụ ife ndị a ya bụ, ọ bụrụ na onye na-esonye ụmụnne ya na-atụnye, ọ bụrụ 100 naira ị na-atụnye na insurance, ụdị ife adị union nwee ike iji okwu ya. Maka ori ya na-ezu n'obodo a na lawlessness obodo a, onye bụ uru ife nwaanyị dị physically challenged o nwee conscience. Mana ebe a na-eme ya anyị nwa ahụ dị ke maka onye arụ adịrọ. Ebe a kpụrụ onye ndu ndị Igbo na Lagos wee tinye n'ụlọ nga, ke maka onye ọrịa gburu ala ha ji nweta abụghị onye emefọ ya ife. Mana enwe ụdị insurance a, ụdị ife adị, esi ebe a bidoro onye ezigbo ife ọya adị eme. Ife ji metụ aka na insurance, metụ aka na nke hospital, metụ aka na football academy, ka unu mmadụ na-enwe nkata anyị na-akpa, ka anyị wụrụ na ịfụnanya na ịdị n'otu wee chọba ife anyị na-achọ. Maka ọ bụrụ na anyị dozibe ife gbasara anyị Igbo, ọ ka nwee ife ndị ọzọ mmetụ aka a na-akpa, nke ọ na-ekwu a na-arụ ya aka, maka a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-arụ ya aka ka ọ marụ nke bụ okwute, marụ nke bụ awọ. Ife ndị ọzọ ka na-abịa, aka na-atọ ụtọ uche. Igbo bụ ndị Chineke nyere amamife nye ọgụgụ isi, nọọ na ndị ntorobịa jezi were ya wee na-arụ ana na-epu eze enu. Onye ka o ji abụ mfụcha ndị a na-ada ebu ntụ, ị na-agbapụ ka ije bute ike, ị na-ebute ike n'obodo dị iche iche, na-ada iwu obodo, na-akwafu ọbara, na-egbu mmadụ, igbukwa igbuo ma nwanne gị. Ka a na-eji ebute ike a, ọ na-aba dị 1000 wee pụọ, mmadụ 50 abụrụ ndị ya ebute nya bụ ike. Ọbara akwafuru na ya, mmadụ egburu na ya, ada agbakọ ya, na-abata na-agafusi ego, ọ na-emegharị ndị ọzọ anya. Ịjụkwara ebe mmadụ 950 nọ out of 1000, ha nọ n'ime nga, ndị nwụrụ anwụ nwụrụ anwụ. Mana si ife a na-agbakọ n'obodo bụ mmadụ 50 a na-agafu ego. Ọ ya ka m ji wee kwuo mgbe nwa na ndị kpara ego akpa ada agafu ego. Ekwugo m ya kwukwu ya, metụsị ụfọdụ ndị aka, ife onye ọ na-akpara ego akpa ọ da agafu ego. Mana ndị kacha nwe ego n'ụwa kpara ego, ndị ego ha nwere track record, ha da agafu ego. Ọ na ego dị mfe mkpata, jee na be bank manager ka ị maa ma ya atụ ụtọ ego n'ala. Jegodo n'ụlọ ọba ego bụ ụlọ akụ ka ị maa ma ya atụ ụtọ ego n'ala. Onye ọ na ji nke jidesie ike, duzie onwe gị ndị a na-agafu ego, jee ka ị gbakọ ka ị mara ka ha si wee bido, ka ị mara ego na ọ kpatago,
ka ị mara mgbe o bido o ya eji wee na-aghafu ego. Ife na-abụ onye aghọgburu ka agbara omume nke mmegharị anya. Ndị content creators ụfọdụ egosiwe n'ụlọ ha lụrụ ọ ife mara mma ka ọ bụ onye Ifeọma mere ya ka ọrụ ụmụnne ya, mana uche anyị adị ya maka anyị nwa bụ ndị Igbo dị too lousy. Ife ọnụ anyị na-eme anyị na-eshow carry off. Ndị ya aghọta ya aghọta ya, ndị ya aghọtafịa ya aghọtafịa, maka ọtụtụ ụmụazị ya eneri ya anya je gbakwa izi ife ọzọ na content creation a na-eme. Ọnwụ na ode enwezi view na ode enweta ego dịka esi ekwu na ego dị na ego dị na ego dị na ya anụ afịọ n'elu na ala. Ka anyị kwụsị na oke mkpọtụ anyị na-enye na tankị mmiri da enye mkpọtụ. E nwere mba jigasị ego, mana nke a anyị ga-eji aka ya alapụta onwe anyị. Afụgide ego ndị ugwu afụkwa na ọ dịkwana achọkwa ofu ife wee gbakwe ka afọ na ahụ ụfụ na-adị. Biko ife nji wee na-eti mkpu ụmụnne m bụ ka anyị bido nụ tụba alụ ka e ka anyị esi wee si n'onunu a wee pụta, maka ọnụ onunu ndị mmụọ ka anyị nwetara onwe anyị. Anyị nwa n'ebe a nweta onwe anyị na-akpa ife ya abara anyị uru, anyị nwee ike cheta ụmụnne anyị agbụjigasị. Ọ bụrụ na nke ya bụ alụcha arụọ rehabilitation center maka ndị ajichago ma mkpụrụ mmiri ma igbo ma ọgwụ ike wee ṅụrichaa isi, ama atụfu mmadụ atụfu. Ọnwụ na onye nke ebunata ma onwe ndị nke bata anụ ejebe na rehab. Ụzọ anyị esi wee pulucha ma fọndụ wee na-afọndụ ife niile anyị na-ekwu ọ dị capital intensive, mana anyị eme ya. Ife dị mkpa bụ ịdị n'otu, agbakọ aka buru ọda anyị arụ. Ọrụ ekere eke agwụna agwa ụmụnne m. Ife dị mkpa bụ ka anyị wepụta obi. O nwere ife ọzọ anyị eme mụ nwa fọtara ya enyere anyị aka na-abụrụ ife ndị anyị na-atụ alị ya. Aha m bụ Brother Paul Chigbo, ka obe m n'ọfụ kesa ihe onyonyo a. The best of all.